ihe ahụ oge ahụ je wetara unu ọtụtụ ihe ndị ahụ ga-eme unu obi aṅụrị. Echefukwala na ọ n'isi mbido telivishọn wee ebe ihe niile na-eme ya wụ onye na-ewetakwara gị ya n'ụbọchị taa ka bụkwa Maazị Edomikechukwu Samuel ya wụ nwoke aka jide akpụ ofe achọ wee ya wụ nwoke aka jide akpụ ofe eme gịnị ofe eme Usain Bolt. Unu mana ọwụga aka je wetara ọtụtụ ihe ndị ahụ ka o si agagasị na ndụ ndị ama ama dị iche iche ewetakwara ọtụtụ ihe ndị ahụ na-atụ ọchị ga-akparị unu ka obi aṅụrị ma egwu ndị ahụ na-eme gịnị na-akparịta unu obi aṅụrị. Ya wụrụzie na ị chọrọ ikiri ihe niile n'uju ya nke a na-akpọ YouTube. Echefukwala ịga na youtube.com/isimbido TV ebe a nke ị ga-eweta anyị gị kirie ihe niile n'uju ka o si aga. Akụkọ kembụ m ji bịa n'ụbọchị taa m gwuru unu ihe m wetara unu n'ụbọchị taa ọtụtụ egwu ndị ahụ na-eme gịnị ka unu na-agbagharị obi na-atụ unu ụtọ. M ga-ewetakwuru unu akụkọ ndị ama ama dị iche iche ya wuru ka o si dị. Akụkọ kembụ m ji bịa n'ụbọchị taa akụkọ gbasara maka ọ na-agagasị n'obodo ndị anyị anya ọha nta akọ ị ga-aghọta ihe gbasara Peter Okoye ya wụ onye akpọ Mr. P dịka ọ chọrọ ịgba ndị na-eme ihe emume na Angola akwụkwọ. Ọ chọrọ ịgba akwụkwọ maka gịnị ha ji foto ya tinye nke nwanne ya iji mee gịnị iji promote show na Angola. Ihe a wụrụkwa ịmana asị na unu echefukwala Peter Mr. P gịnị nwanne Rude Boy ma mgbe ha kewere ha na-aza P Square mgbe ha keweziri onye a na-azazi Mr. P onye a na-aza Rude Boy ya wuru ka o si dị mana Mr. P gbara ndị show promoter akwụkwọ maka gịnị iji foto ya tinye na nke nwanne ya iji mee gịnị iji ree ya bụ tiketi ya wụrụ ka o si dị. Ọkụ onye m chọkụ n'ụghọta na ihe a ọ dị ka mgbe di na nwaanyị na-alụ di na nwaanyị ha kewa otu ndị mmadụ na-eshi ahụ si agaghị otu ha ga-eshi adị. Ele ihe m ji ekwu nke a Peter and Paul ndị amdama dịka P Square mgbe mbụ ịmana ha na-anọkọta ọnụ na-agụkọta ndị mmadụ na-ahụ ha n'anya maka na ọ wee ofu ihe ndị mmadụ hụrụ ejima n'anya ya wuru ka o si dị. Ka ha si bịa nọkọta ọnụ egwu ha na-aga ya ịma asị ha na P Square na-abịa a na-ere tiketi aghara na isizi na Mr. P na-abịa owurike onye ga-atụpụrụ gị ọnụ isi na Rude Boy na-abịa owurike na-atụ onye ga-atụpụrụ gị ọnụ. Ọ ka ji esi na two heads are better than one dịka ndị iti si asị ya ka otu iwe dị ewekwara ihe ọzọ m ga-ewetakwuru unu n'ụbọchị taa mana tupu m ewetakwuru unu ya agaghị emegide dọbịrịtụ obere egwu yawu egwu nke si n'aka Runtown ọ kpara ya Flana ka ya bụ egwu shiga ke sitere n'aka Runtown. Ama m ọtụtụ n'ime na-ama na Runtown nwafọ Igbo ọkwa nwafọ Igbo ama m elikiri ọwụ na ikiri ihe bụ onyonyo ị ga-ahụkwa ebe ọ sụtụrụ nwatakịrị Igbo ya bụrụ ka o si dị. Echefula na akụkọ mkpụ n'ọnụ tupu m aga ya bụ obere ezumike wa akụkọ gbasara Mr. P dịka ọ gbara ndị show promoter nọ na Angola akwụkwọ maka iji foto ya iji mee gịnị ree tiketi na ya bụ show ya bụrụ ka o si dị. Ya wụ na ekwesịrị ndị Mr. P ya kwesịrị ilekwa anya maka na onye ahụ tiwere pichọ nwanne ya tinye na mana o tinye ya ya wuru ike gaa ahịa ya wuru ka o si dị. Ihe ọzọ na-agba na ọha nta akụkọ ugbu a gbasara otu nwaada na-akpọ Blessing Okoro dịka onye nwe ya bụ ọwụ a blogger ya bụ ndị na-apụta na ọha nta akụkọ na-ede ọtụtụ ihe ọ gara aga ma were ụlọ onye a na-akpọ onye eze China were ya see foto post si nọ nke ya ịma otu ka akọ ndị ashị gara na-eme ka ya bụ ụlọ nke ya. Oche ọzọ ka ọ zazi gaa ka ọ ga-eme gịnị ka ọ ga-esekwa pikchọ ọzọ ya bụ onye eze na China ewere gịnị ndị uwe ojii beme gịnị bịa kpụrụ nwata nwaanyị mana dịka o si wee dị ọtụtụ ihe onyonyo pụtara nke gosiri ebe a kpụrụ ya mana awa ole na ole tupu eme gịnị ahapụkwa ya ya bụ nwaada pụtakwara na ya bụ ihe onyonyo bịa kwuo na gịnị ihe niile dị oke ka a ga-ahụgodo ihe onyonyo ya na anyị na-abịachita. Hey guys, I'm okay. I'm very okay. It's gonna die down naturally. It's just a normal stuff. It's gonna die down naturally. I didn't want to continue the whole pressure. It's fine. I'm very, very perfect. Nothing is wrong with me, okay? So one love to those sending your love, God bless you. To those sending your hate, God bless you too. It's just something that's gonna fizzle away. Thank you so much for the love. I am very, very okay, so don't get yourself worried. Alright, thank you. One love. Ona hụla n'ihe bụ nwata kwuru gbasara gị na ọ sị na ya bụ nwata na gịnị ọka dị oke na o eziokwu na ihe niile shi otu ahụ ga na o kwenyere na Chineke ma ndị kwuru nke eziokwu ma ndị na-ekwu nke eziokwu na o kwenyere ya bụ Chineke. Ya gịnị ka m ji ekwu nke ịma na ọtụtụ ndị mmadụ na-apụta na ihe onyonyo ha bịa na-eme ọtụtụ ihe dị iche iche ha ga-apụta see foto ihe m na-eji asị ndị mmadụ akwụkwọla na ihe niile na-ahụ na ọha nta akụkọ
bụ ka ọ na-esi adị. Mana tupu m ewetakwara ihe ndị ọzọ m ji bịa n'ụbọchị taa ka m dọbụrịta unu obere egwu nke a sitere n'aka onye o sitere n'aka DJ Master nke o tinyere Fino na Flavor akpịrị ya Ani ka anyị ga-agbara